meant for it. Until that prophet is located, you will never find solution. So connect with your prophet today and unlock the purpose of your life. Shalom. Master prophet, the awakened one. Ihe kwuru na-eme okorobịa dị mma, onye amụma Yahuwah the great ya. Ihe kwuru na-eme okorobịa dị mma, Biafra spiritual leader, the awakened one. Ihe kwuru na-eme okorobịa dị mma, onye amụma Yahuwah the great ya. Ihe kwuru na-eme okorobịa dị mma. Master prophet aka na-agwọ ọrịa, ihe kwuru na-eme okorobịa dị mma, onye amụma Yahuwah the great ya. Anyị sokwa gị n'azụ, okorobịa dị mma. Master prophet onye amụma Biafra, anyị sokwa gị n'azụ, okorobịa dị mma. Onye amụma Yahuwah the great ya. Ihe kwuru na-eme onye amụma Yahuwah the great ya. The difference is clear. Eke, 18th of September 2021. This is Master Prophet Young Joshua Yawins, the wicked one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufana. Ụbọchị taa, aga m ekwu okwu gbasara ihe anyị chere ime ụbọchị a na-abịa abịa on the 21st of this month, which ọ ga-awụ Nkwọ, and ọ ga-end on Afọ. A ga-ebido ya na Nkwọ, ọ ga-akwụsịkwanụ na Afọ. Kamgbe 5 days ago, ihe metụrụ m n'obi ka anyị bido ya. Ọ metụrụ m n'obi ka anyị bido ihe a maka for the release of Maazị Nnamdi Kanu. So achọrọ m ka onye ọbụla hụrụ Maazị Nnamdi Kanu n'anya ka ọ join ya m na ihe anyị na-eme. If you truly love Maazị Nnamdi Kanu, if you truly want him to be released. About 5 days ago, anụrụ m na ekwuru m na enwere ndị ji Maazị Nnamdi Kanu ihe ahụhụ naanị physically, ejighị ya spiritually. Some people ji ya spiritually, and enwere ndị kechiri ya anya, nwee ndị kechiri ya ọnụ, nwekwana ndị kechiri ya ntị. And this time I believe that time has come for Maazị Nnamdi Kanu to be released, because all the enemies are now on the plain sight. They have identified themselves. Akpala ha niile. Now we know them. Ima onye akpara ewepụ ya side, onye akpara ewepụ ya side, and finally Akpana Chikebuzim and his Akpakara Tingom, the church card media warrior, and now it over her side. So time has come for Maazị Nnamdi Kanu to be released, and we have to do the needful. Biko
Now, when you see one foreign religion, happy. Okay? You come like here. You can say, I gotta get man, I get. Don't do it. Do it the way I said you should do it. Because Joe Majujas nation oru. Jom Ajujas nation oru. Achọrọ m ka anyị onye ọbụla nwoke na nwanyị ji nwee nzu ya wụ na ọ naanị nzu ka ị nwere n'ụlọ gị ihe nwere significant ihe nwere meaning n'ala Igbo ya wụ na ị nọ n'ala Igbo fine ị ga-enwetacha ihe ndị a niile ya wụ na ị nọ outside isi ị ga-enwe one or two things anyị ga-ewere edo ọ ga-ewere nzu ọ ga-ewere akwa ọkụkọ ya were akwa ọkụkọ ị ga-eji ofu one every time for these 4 days. At the end of the 4 days, ga-ewere dị akwa ahụ kụwasịa ha niile ife ọbụla ga-adịa ya kandụl inwe ma ga-enwe ha akwa inwe ha ọjị inwe ha ọsọ ọjị inwe ha edo then were naanị candle were that candle every time ga-ekwuo ga-amụnye at the final day ga-ahapụ the candle enwucha ihe anyị na-eme ihe a wụfọ for release of Maazị Nnamdi Kanu achọbụrụ m ka anyị bido ya this Monday but asị nọ ka anyị hapụ ya ka anyị bido ya on Wednesday so that Wednesday ga-awụ Nkwọ from Nkwọ to Afọ but ọ na-ekwu onye nwe okwu already and achọghị m ka naanị m take the glory for the release of Maazị Nnamdi Kanu achọrọ m ka onye ọbụla si chee we did something because something is happening in the atmosphere in the prophetic ihe a bịara m n'obi about last week Wednesday you watch one of my video and even watch when mom say ya wuru no even mgbe m kpọrọ na program na-efe egwu nsi ihe ọbụla emedere ya wuru idu a ga-akpọ idu ya wuru eriri a ga-akpọ eriri ya wuru amadioha a ga-akpọ amadioha ya wuru KAMANUOZUZU a ga-akpọ KAMANUOZUZU onye ọbụla nọ n'ala Igbo a ga-akpọ ya so that time time has come for us to do this and the manana Maazị Nnamdi Kanu mmụọ the principal mmụọ over Maazị Nnamdi Kanu KAMANUOZUZU hapụkwa ihe ndị a na-ebugharị Bible ndị enweghị isi KAMANUOZUZU wụ the principal mmụọ over Maazị Nnamdi Kanu so biko onye ọbụla nwoke na nwanyị okuo KAMANUOZUZU si ya kulie onye ọbụla aka ya nọ n'ihe iji jichie Maazị Nnamdi Kanu si ya ga-tirisi ahụ isi ga-apịachasị aha onye ọbụla na-agwụchi Maazị Nnamdi Kanu anya ga-apịaghị pawa pịachasị aha ga-atụwa aha tụruo ha ka tụnda KAMANUOZUZU je mmawa ha anya now a time for make them to forgive. It's a time to destroy them. Something is taking place in the prophetic. Something is happening, and I feel that this time has come, and time is now for the release of the supreme leader, Maazị Nnamdi Kanu. So people, anyone came around your bola now one came maka this Thanksgiving release of Maazị Nnamdi Kanu. Thanksgiving release. Now, I get it on here every morning, 9 o'clock German time. I can make this program at least 10 to 15 minutes.
aga may take time, a lot of time, highest 30 minutes. But the camera and ebido the okwu. So ịnụrụ ya ijiri ya on, ijiri ya candle gaa mụnye ya ọkụ, iweta akwa ka gị ejide ya n'aka. Anyị na-ekwu okwu, onye ọbụla ji Maazị Nnamdi Kanu hapụ ya. Ọ pụwo mmụọ n'ebe nna gị. Onye ọbụla na-azụchi Maazị Nnamdi Kanu anya, KAMANUOZUZU magbuo ya, Amadioha magbuo ya, na-agba magbuo ya, Ekwesị Abagana magbuo ya, Eri magbuo ya, Idu magbuo ya. Mmụọ niile nọ n'ala Igbo onye anyị ga-eji arụ ọrụ a. Anyị ahapụrụ ndị ọcha na ihe ndị ọcha ha kụziri, maka anyị ahụla the behind of the pine tapa. Onye ọbụla aka ya nọ n'ihe nne Maazị Nnamdi Kanu, onye ọbụla ji eji, onye ọbụla jisiri ike, onye aka ya nọ ka awụọla pasent, onye ọbụla jisie, onye ọbụla na-asabọtachi ya, onye ọbụla na-ehimụda ya ka ọ ghara ịpụta, ka a ga-ejijinene KAMANUOZUZU, a ga-ejijinene ya tọnda. Egbe eluigwe ga-agbagbu ya, and egbe eluigwe hụrụ ofe Maazị Nnamdi Kanu, KAMANUOZUZU. My place a na-akpọ ya Amadioha, amaghị mmụọ a na-akpọ ya Ebulonu, but yuzuo mmụọ nọ na ya area, ihe ga-awụ ọkụ, ala na-agbaghara aghara. And anyị ga-eme ihe otu anyị na-eji eme ihe. Anyị ga-ahapụ omenelu na-eme omenala. Time has come mgbe anyị ga-ahapụ just to please others, mee ihe, mee right thing otu ihe kwesịrị ịdị. I am no longer ashamed of isi na abụ m onye amụma, Chukwu Okike Abịama. See, when they say Chukwu Okike Abịama, everybody thinks, no, God of Israel. No, it's not. Ihe emege isi na onye amụma Chineke, ekwu Chineke, onye ọbụla eche no God of Israel, ihe dere na Bible. No. God of Israel, ihe dere na Bible has nothing to do with Chineke. Anyị nwere Chineke before ndị ọcha abịa. So anything ha gwara anyị na Chineke wụ, I don't accept that. So otu anyị ga-eji eme ya, otu ahụ ka anyị ga-eji eme ya. Ya na ihe ọbụla ga-awụ hindrance into this, anyị ga-ewepụ ya. Asị ya wụrụ n'eluigwe, anyị ga-eji n'eluigwe. Ya wụrụ na mmiri, anyị ga-eji na mmiri. Ya wụrụ na mountain, anyị ga-eji na mountain. Ya wụrụ n'okooko ime ọhịa, anyị ga-eji ya. Because time is now, and time has come for the release of Maazị Nnamdi Kanu. Because ndị onye emere onwe ha identify, ndị onye nọ on the plain sight, onye ọbụla knows them. So biko mmụọ ọbụla isi ilere dị gị mma, in fact yuzo mmụọ n'ebe ụlọ unu. Aga m akpọ mmụọ n'ebe ụlọ m, ebe ụlọ anyị. Aga m akpọkwa KAMANUOZUZU mmụọ n'ebe ndị ọgọ m. Aga m akpọkwa mmụọ ndị ọzọ kagara akaja nọ n'ala Igbo. Onye anyị ga-eji arụ ọrụ a, onye anyị ga-eji arụ ọrụ a. Anyị aga-eji na Baịbụl sị hapụ ihe ndị ahụ, hapụ ihe ndị ọcha kwuru. Onweghị mmụọ nọ n'ala Igbo mma aha ya na-aga akpọ aha, because achọghị m ka enyekere were hindrance. O nwere otu ndị Igbo na-eji masị onye eriri ihe na ibe ya, asị Chukwu Okike Abịama, ndị mbụ na ndị egede, onye ṅụrụ ihe na ibe ya, mmụọ n'ebe onye ṅụrụ ihe na ibe, just like that. So ka ha unify ya together, come to agreement that time has come
for the release of Mazi Nnamdi Kanu. Maka ndị iro ya has identified themselves. So biko onye ọbụla were ihe ọbụla nwere significant ka ewu edo, ka ewu nzu, ihe ndị ọzọ anyị ji eme ihe, and aga m ejikwe ịchọga ewere akwa, ịchọga ewere kandụl, inwe akwa jiri one everyday, iji akwa ahụ kpuchie okwu ga-edome, the next day iji ekpuchi okwu ga-edome, ya wuru 4 akwa 4, the last day ga-awụ Saturday, which is afọ, ka anyị ga-esi afọ fọrọ ndị niile, fọgbuo ha, fọpụ ha n'ụzọ. Onye anyị ga-eme. Time has come ka anyị ghara ịdị na-eme ihere, ka anyị ghara iji ihere kụrụ nwa enyi gị nwaanyị ikpechi gbara. Let us be who we are. Hapụ ihe ndị ọcha pịkọtara. Gbuo nwaanyị eziokwu na enwere ihe mmụọ na-eje ije, nwere ihe a ga-akọgide from time to tomorrow, nwe ihe ga-emere. I were etinye na hope. I am hoping. No, achọghị m hope. Time has come, and time is now for the Supreme Commander, Mazi Nnamdi Kanu, to be set free. And all his enemies are come. This morning I have shared it to Divine Mother. And I had a dream today morning, and my dream was that I saw in the stadium that looks like Port Harcourt or something, all the enemies of Mazi Nnamdi Kanu were gathered. That place, I think, looks like, the environment looks like Port Harcourt. They gathered all the Mazi Nnamdi Kanu, all the enemies of Mazi Nnamdi Kanu, they gathered them. And I came out on it. And I came Mazi Nnamdi Kanu, and I came out on it. That is something. I had that dream yesterday. And I spoke about the release of Mazi Nnamdi Kanu. That time has come. Mazi, or we do Gia, you do happier. Or we happier. Or KAMANUOZUZU happier. So, no plan. I get me. Utuobla more million on a Igbo. I got what I. So, on him to the Kadime. Ndino, I get me here. But I didn't get so. I don't care. Onyobola, Mazi Nnamdi Kanu n'anya. But I didn't know by your tree. Ndino Mazi Nnamdi Kanu tank. And Ndino Mazi Nnamdi Kanu at the highest place of IPOB. Ndino Mazi Nnamdi Kanu was in Nigeria this too. Ndino Mazi Nnamdi Kanu the family. IPOB one family. Ndaka Kamanuozuzu. They create bank accounts every day. They work national account that is there for the past 5, 6, 7 years. Tige a new account. Ndino Bayo Pretty, Ndino Brian Bruno, Chineke Apohoko, Chineke Mohoko, KAMANUOZUZU, Wamuha, Wapumanuti, Tratiha, Wapuntiha. Chineke ga-akpọ ha ọkụ. Ekwensu jee ekwensu ama ya na ịrụ ọrụ mebichi ihe. Ekwensu ala Igbo jee kụọ ha bọmbesịlị, kụọ ha tọọtọ maka ala Igbo na-agba aghara. Ala Igbo na-agba aghara. So biko onye ọbụla ga-join them this Wednesday, Thursday, Friday, Saturday, I get mention the Thanksgiving prayer for the release. Because Mazi Nnamdi Kanu are everywhere. Even if Mazi Nnamdi Kanu were released today, I will still do that prayer. Because when I chọrọ ka anya Mazi Nnamdi Kanu meghe for him to identify them.
for him to agree and they do the and they because if Mazen Nandekan is released as I speak today, does it mean that India was Indian? No, I was Indian. But oh, ghar, it just change you when that's really white. I love you, we miss you, I miss you. So the Mazen Nandekan were and you hold it behind or the behind tapa. Say, come on, get out. You evil man, you evil woman. Get out. Okay, so this is how you get me. Maka na ghara. Time has come. According to number, ya come to pass. Ndi no Mazen Nandekan ga ga-eme ụtụta. Otu ga were nnu wuya mmiri. A ga-enwe hypertension, a ga-enwe heart attack. That is mba agbara ga-aba ha just collapse because ihe na ga-ekpe. And I pity ndị akpakara tingom na onye isi ha Chikedozie m na this ewu South Africa na this amaracha m ihe ụwa jiri ekete kpụrụ mmiri. I wonder what they will do. They will disappear and Igbo ghara. So now we pray to prepare for the release of Mazen Nandekan. Even if Mazen Nandekan is released today, we will still do that prayer because by that time it is more needed. And you just but again, see, great on and this and that and this and that. No. We're not going to allow that rubbish. Mazen Nandekan got a lot this time to be able to identify the people that have sabotaged him for all these years, and he will do the needful. So, umunam. No Chichuko Gabiama. Join them on coming Wednesday to Thursday for a victory Thanksgiving release of Mazen Nandekan. Ngani ga oku more n'ala Igbo. Owo ihe ndị ọcha. Owo Matthew said, John said, as he released children of Israel. No, I don't want that rubbish because there is no time God released children of Israel. I can say Chineke KAMANUOZUZU. Hapo nwa gị Nnamdi Okwu I can say KAMANUOZUZU ga-enwewa anya onye ọbụla na-agụchighị anya onye ọbụla gụchighị ya anya in the past ga-enwewa ya anya. Amaghị ọha were tụnda gị jee mwapụ ya kacha n'anya. Ekwensu abak na jee kụọ ya dọmbisili. Arụsị ọkịja bilie jee buru ibie kụọ ya ibi, kụọ ya hunchback, kụọ ya ngọrọ. Nne m Chukwu igwe ka ala kachara akaja. Anyị nwere mmụọ buru ibu mkpụrụ aha ha aga m akpọcha aha ha chi ga-eji ndị Igbo. Time has come for us to ịbụ onwe anyị eziokwu. Ịmakwa na ịbụ ashị dị mma na eso oyibo. Very soon na anyị ga-ahụ Queen Elizabeth na anaghị ya pray for us. Ndị ọcha eriela anyị ọrụ. Anyị ahapụ omenala na-eme omenelu. Hapụ nke anyị na-eme ke ndị ọzọ. Hapụ mmụọ nke anyị na-eji ije na-akpọ mmụọ ndị ọzọ na-awụ mmụọ. Ọ na-adị ka anyị wuchi. Forget about meeting Heleke, but chi mmụọ anyị niile n'ala Igbo nwetara ihe ha na-arụ. Ekwensu na ya
mmụọ trickery. Ekwensu bụ the god of trickery. Mmụọ na-akụchachi ihe, mmụọ na-emebichi ihe, ọ ekwensu. KAMANUOZUZU, the god of thunder. I asked Kanunta and Divine Mother about KAMANUOZUZU. They said that KAMANUOZUZU no kaja, that all nana a dispute, land dispute, eager to KAMANUOZUZU. In the night, KAMANUOZUZU thunder about the shooting of the border of the place. This thing happened in the real time. Our story. Our neighbor now, 16, 18, 19, 15, no. In a real time. Time has come that I need to wear here. I need to wear here ish. Name history. Have no more in the happy cutter. Engineer. Igbo na-agba ghara. I am not ashamed. Isi na ahapụrụ m foreign religion, akụkọ Mike Ejeayo, akụkọ story eji jikọba nwanne m nne ya efe, jikọba nwanne m nne ya efe, ejikọba nwanne m nne ya efe, eje wee ụwa niile destroy ya emebisia ya, emechaa bụ onye niile eji destroy ụwa bụkwanụ ụwa a na-agba aghara. Ndị ọcha eriela m ọrụ, ha eriela m ọrụ, ndị amatala m ihe. Anyị Igbo na-agba aghara. Onye amụma ahapụ akụkọ Mike Ejeayo, return to the gods of the land, and time has come, and time is now. So biko onye ọbụla join ya nụ ihe ọjị, ihe ọsọ ọjị. Ya wụrụ na ịnọ n'ala bekee ebe ọjị na-ebughị ibu, were naanị otu ọjị, like mmadụ na-ewere otu ọjị, ji otu ọjị nkwuchi okwu in that ihe niile ahụ on the last day na-emeghe ya. Mmeghe ya nchọ mmaga lifuo ya n'ụzọ mgbaba nnọọ. Mmeghe ya nchọ mmaga ndị ya n'ime mmiri. I think aga m aga luba ya n'ime mmiri, were some tinye n'ụzọ mgbaba nnọọ, were some tiba ya n'ime mmiri. And again, ihe dị akwa, after the akwa, ibiri na all this, face you houses in Europe. Kụwaa ya na ya trash can. Fine. Ihe ekpere mmiri nọ close to you, jee na mmiri jee luba ya. Ọ ga-aga n'ime ọhịa, ga luba ya n'ime ọhịa. Okay? Ị nwekwara garden, ga-akụwa ya na garden gị. Otu ọbụla iji mee ya, ọ dị mma. But achọrọ m ka ikwu okwu dị mma. Achọrọ m ka isi onye ọbụla kechie Maazị Nnamdi Kanu ka anwụọ nwunye, tọnda gbagbuo ya, agha, kụọ ya ara, kụọ ya ibi, kụọ ya strok, kụọ ihe niile. Ọ ga-aga na mgbe anyị ga-asị ndị anyị emeghe ha anya ka ha mara ka ha chegharịa nọ. Ugbu a ga-akụ ha ibi, because Maazị Nnamdi Kanu must be released. Okay? Okay, so anyị enweghị ohere ịkpọ ihe ndị ọcha na-enweghị isi n'ọdụ. So ekwughị ihe iji megide gị, but I am being real because we have been there, done that, and we have we got the t-shirt. Chukwu gozie nnọọ ya dịrị na mma. Biko join ya na onye ọbụla ji n'obi ọma as Maazị Nnamdi Kanu relative, and they are working with one of the Biafran people now for this as Biafran spiritual leader, now for this Thanksgiving maka the release of the Supreme Commander Maazị Nnamdi Kanu. Ndị ọbụla join ya, ndị enyi m niile join ya, Simon Eba join ya, Nilofewu join ya, ndị niile join ya. Ala Igbo na-agba aghara. Ka Maazị Nnamdi Kanu ga-erelease ya maka ndị akpakara tiri ngom Chiedozie m na ndị otu ha, Chiedozie m ahapụla ndị agha
akpakara tingom ha na-hijack BOS ala Igbo na-agba ghara aghara. Ekele m ya dịrị na mma. Onye ọbụla join ya biko join ya nọ were obi gị kwuo ezigbote okwu ka ihe bịa na mmeso. Ihe a bụ ihe egwuregwu. O nwere ihe m hụrụ 4 days ago njikwa ihe a sị na ọ bụghị ihe niile ka dinta hụrụ n'ime ọhịa ka ọ na-ekwu. And o tere anya before m apụtasị na somebody sochiri Maazị Nnamdi Kanu anya, ọ na somebody ji ya aka, and aka onweghị ihe a na-agụ Bible say I command as is written by this thing ejiri ya aka. No, ihe awụ ihe ejiri ha na mmụọ kajara akaja. And anyị ga-akpọkwa m mmụọ gwa mmụọ gosi ndị enweghị right iji onye ọbụla ji against his will. Onye ọbụla jere gbochie ya anya gbochie against his will. Ọ dịka one woman, one idiot bi na England na-eme egosi m na m mee nwa ya bụ asị n'ala nsị ya ọlaba si Chineke kpọọ gị ọkụ. Onye amụma dị ka m ga-eme nwa gị ịbụ asị n'ala isi ya ọlaba nwa 42 years old si Chineke kpọkwa gị ọkụ. You don't know that what do you think I am? Na mgbe brother-in-law ya selekwe onye aka ya na-adịghị ọcha. Ndị mmiri bịara gwa m na aka gị nwa na-adịghị ọcha na ọ ma ihe gburu tie na emenetin 75,000 naira ka m ga-eji gbuoro gị in-law gị, gbuo your husband brother, mee nwa gị ịba asị n'ala si ọlaba. Useless people. Chineke ekelere m gị. Ekwuru m 75,000 naira because I balanced me the rest money, so here from 150 pounds, but I just did it. I'm not supposed to do it. Ekwesịrị m ịkwa nwaanyị mesịrị makụọ ya ara. Nwaanyị na-agba ọkụ na London na-aga makụọ ya agba ya. Nwaanyị ọjọọ were family ya gbogbo family ya ụmụ ya niile aka na-agbasi ya. Nwaanyị ewere nwa ya nwaanyị kechie ya jebụ pastọ ka ndị native doctor bịa nwa ya agba ọtọ saa nwa ya ahụ n'ihu. Some people are wicked and evil, and if you see them they walk ha na-eyigharị ụmụ ndị ọjọọ. Anyị na-eme ihe ruru unyi. Ihe ọbụla m na-eme ana m atụ ogu. Ndị niile m gburu atụrụ m ogu, and ya wụ na ogu agaghị anwụ. Ịtụ ogu si Chineke lekwa ihe ọ na-emere Chineke ngwanụ ka ihe mee ị ga-atụ ogu. Nwaanyị arụrụ ala were nwa ya nwoke kechie, were ụmụ ya kechie di ya, ụmụ ihe mere di ya si ka egbuore ya brother-in-law ya. Ụmụ nwaanyị ga-abata na family ha were family fọbụọ ya upside down. Di ha kparịsị di ha gwozie. That's not what I want to say. I thank you. Chineke gozie gị. Gozie na mama, please join me. Thank you. Bye-bye. Let me play the music of the Divine Mother Kajara Kaja. Divine Mother Kajara Kaja. Shalom. For every spiritual problem, there is a prophet meant for it. Until that prophet is located, you will never find solution. So, connect with your prophet today and unlock the purpose of your life. Shalom. Master prophet, the awakened one. Ihe kwuru na-eme okorobịa dị mma, onye amụma Yahuwa the great ya. Ihe kwuru na-eme okorobịa dị mma,
Biafra spiritual leader, the awakened one. Ihe kwuru na-eme okorobịa dị mma. Onye amụma Yahuwa the great ya. Ihe kwuru na-eme okorobịa dị mma. Master prophet aka na-agwọ ọrịa. Ihe kwuru na-eme okorobịa dị mma. Onye amụma Yahuwa the great ya. Anyị sokwa gị n'azụ okorobịa dị mma. Master prophet onye amụma Biafra, anyị sokwa gị n'azụ okorobịa dị mma. Onye amụma Yahuwa the great ya. Ihe kwuru na-eme. Onye amụma Yahuwa the great ya.